ụmụnne m ama m otu m filige about akụkọ na ugbo ene m chọrọ ịkụ ngalana mana otu ọbụla o si dịrị biko toruo ntị n'ala na ọ dị mkpa n'ihi na ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ akọ. Yes, anụ m otu nwanne m nwoke akpọ m na fonu si m nwaanyị mba nọ m za ya sị m na m nwere akụkọ na ugbo ene gbotowara ya ụmụnne ka ya lee ihe ha ga-agwa ya na ya discovera program a 2 weeks ago because of gịnị na o nwere ihe agabigaga na marriage ya. Because of otu okwu ahụ na ihe ahụ si agaga, enyi ya nwoke agwawa ya si ya na ọ ga-ewere akụkọ na okpo nwaanyị mba nọkọrọ ya na ọ ga-agbotowa ya na platform ya ka ndị mmadụ wee mụrụkwanụ akụ. Ya sị enyi ya nwoke gịnị ka o mere? No, ya achọghị dịka ihe ahụ. Enyi ya nwoke gwawa ya si no na the woman a na-akpọ aha na ọ naghị eti picture, ọ naghị etige voice, just ka o ree ihe mere nụ na ọwa ọrụ the woman na ọ naghị eme nga gịdara mmadụ sef na agaghị ama onye a na-ekwu maka ya. Ya sịrị ili yes ya gwa the person ngwa na o send ara ya the link ya ga-eji nweta the woman hụ picture hụkwana ihe ọ na-eme. Ya bịa gee some of my videos ma ndị nke m na-eti na YouTube ma ndị nke m na-eti na Facebook. Nọ na YouTube ka ahụ ga current videos ya na-ele kemgbe 2 weeks ya elele video ya elele and ya dị impressed kpatara na eji subscribe or follow wekwe m ebe niile. Si nna m thank you. Ya gaa n'ihu sị m na ya lụrụ nwaanyị na otebe aka ya lụrụ nwaanyị na ya hụrụ nwa agbọghọ masịrị ya date ya for 4 months propose marriage ha abụọ alụ ka ha mewekwara wedding nọtara mechaa ya kpụrụ nwunye laghachi back to city ebe ya rụrụ ụlọ n'ụlọ enyi ya bi na ọ ya nwa rụrụ wite ego rụọ ya ụlọ ebu asa dị ụlọ dị oke n'ihi na ya emeka ọfụma Chineke by the special grace of God na Chineke gọziri ya n'aka ya na ọwa wara na-enwe mkpa ga-abịakwute ya na ga-egboli ya ka ya lụwakwara nwunye emekwa wedding nta mechaa ya kpụrụ nwunye ha laghachi back to ebe ha bi. Nwunye adịkwa n'ime by the special grace of God na nwunye na ọ dị only 3 months pregnant. Ruo otu ime abalị ihe dịka ebe 1 AM okpolite esi biko na ya chọrọ ka ya bụ discuss or something na enwere ihe na-eri ya nri n'obi ya chọrọ ka ya bụ kparịa ya jụọ esi ihe dịka gị na ihe ọwọ ga-eche ụtụtụ osi no na obilite ka ha discuss ya na ọwụta okwu ahụ shidiri ya n'obi ka eji chọọ ishikwuo ya ejishi ike chụga ụra ya n'anya chọpụga ka enwe ike gete ihe ọ na-ekwu. Obido gwawa ya na ole anya na marriage kwesịrị ịwụ marriage for 2 people. Yes na ya chọhụ any of his relative ebe na ya chọhụ nwanne ọbụla anybody he visit from anywhere, from village, from wherever he visit. Ya na-ege ntị ihe ọ na-ekwu na-ele na ihe eji na-ekwu na ya ahụ na ọtụtụ marriages ebe relatives bịara ọ dị ije bịa ebe ahụ problem ebido from problem oke mgbashi marriage ahụ bịa nwee rekom na ya chọhụ any of his relatives he visit ha ebe a. Ya jụọ esa kwa nwere idea na parents ya dị ndụ ya si yes na parents ka na ọ dịkwa ndụ. Ya jụọ esi ihe ọ pụtara na ụna even ya onwe ka ekwe nwoke nwaanyị na ọ chọkwaghị any of her relatives he visit ya si yes na enweghị any member of his family or any member of her family ga-visit ha na marriage a na o kwesịrị ịwụ marriage for 2 na ya anaghị ekwu na enyere na anybody aka na enwe onye neediri help ya kpọọ phone send ya cross mana iburu akpa bịa visit ha na ịga temporarily or permanently na ọ dịghị welcome na ya chọhụ ya na ya dị afraid of that situation. Ya sị nwunye na nsogbu anọ na ya nọ na ihe o kwuru ya echege ihe a chege ka ya lakpuru okwucha ihe ya mgbe ya gwara sị ya nna ihe o kwuru doro ha ala ya doro ya fesie ha window na-eche ihe ka chege mi atọ na ole ya ebe o doro n'ime face ya wall ya na-ele echege ihe ka ahụ otu obi si ya don't worry na ego ji ọlụ na ihe ọ sị na ọ chọghị any member of his family bịa ebe a ọ kwụsịghị ya from seeing any member of his family. Ihe ahụ eju ya anya ya sị okay no problem ebe ọ sị ivu na ụmụnne gị ya no problem n'ihi na ụmụnne nwunye eruchabụkwuru isii
na ụmụnne ka na ha ra anọ na nne na nna nwunye dị ndụ na nne na nna ka ekwenye họrọ ndụ ya sị ka ha mara ebe iwu kele nnụnụ ga-eduru ha in a way na o mere ya ihe ọma no problem na ofi na o meghị ya na o mere onwe ya na ka ha na-aga na ọrụkwa ka ọ gbaghawale ngwugwu ya small mana ihe ọ na-amaghị na ya onwe nwere lot of ngwugwu ya na-anaghị atụpụ ya ekechiri ekechi na ọwụ aka ọbụla i wetara ga-ekwu ngwugwu ya ga-eweta gbaghara m ya na ị ga-asị ebe ọsọ marriage for two no problem ha nụrụ ime nọ ntara ọrụ mgbe okwu ga-ehi na mgbe ọrụ 3 months pregnant ime nọ ntara gbagote to 8 months okpowa ya one night na ile anya na condition ya ugbu a na ihe nidiele special help na ọwụhụ this lady na-abịa ihe hichara ha ụlọ eme ka ọzọ na ihe needed special attention na nwanne ya nwaanyị ka ya toro na ya ga-alike ka ọ bịanyere ya aka nọrọ anọrọ tiri ya mụọ before mama ya na-abịa ọmụgwọ yes really yes na good thing ya nwere cleaner na-abịa ehichara ya ụlọ ya na-akwụ ụgwọ ọ bịa hichacha ọla na good thing na ya nwere nye na-eshiri eri dojo ihe na fridge na ya provide ya help niile o needre na awụhụ from any member of his or her relatives na ya hapụ gawa ka ọ dịrịwa otu ahụ na ya achọghị nwanne ya nwaanyị n'ụlọ ebe a na nwanne ya nwaanyị agaghị ebịa ebe na ya garacha bata hụ nwanne ya nwaanyị ebe a na ya abụọ ga-ala that very day na ya na-alaiki igba olu ya na-alaiki iti mkpu na ya na-alaiki iripit onwe ya na sinsi ejiri lọ ya na ya abụọ jiri lụọ anya enwebe ihe ọrịrị ya na-emere ya enwebe ihe ọ sị ka ọ ruo otu a ya sị no na ihe a na ohi were ka iwu deprive ya ụra that night iji gosi ote datin shidiri ya n'obi na otu o si na-eri eri n'ahụ o kwuo ihe ahụ na-eri eri n'ahụ ihe ahụ na ọchọghị ya grant ya wish ya joyce what of ụmụnne gị ọsị yes if including ụmụnne gị ya onwe na ọ gaghị etinye such iwu bi ugbu a bịa change wee na enweghị onye a na-ahụ nwa iwu na nwanne ya nwaanyị agaghị abịa ebe a ọ jụwa esi n'ihe o miniri na ọ onye ga-eduru ya hospital nke esi ya gawa biznes ya gwa ya na dọkịta na-enye ya date enyere ya due date ya na enido ọ takara na okpofo na ihe nwekwara somebody around ga-agbalute nso ọwụrụ ikpogagodi ụlọ ọgwụ na ka ha wụhụ problem na enwe mgbe o ji wụrụ problem ọ gwa wee sị na ebiko na eche ya eche na nwanne ya nwaanyị ga-abịarịrị ya gwa ya sị akwa ya na ha agwara na-amacha ọ na-egiri bifo ya za nwoke welara nwunye ya n'afọ ime na ya bata nke ahụ nwanne ya nwaanyị ya na ya abụọ ya sịhụ naanị nwanne ya nwaanyị ya na ya abụọ ga-aga n'ụlọ ha ka ọ ga na-amụ nwa na ya sịkwala ya agwa ya ọ nọrọ nga na sụnwụgide ka ha aga ọ ya ka nwunye ya taịm o ji amụrụ chukwu emebere ya mụọ mụọrọ ya agadaga nwaanyị ọma nwa agbọghọ ọma very pretty baby girl ya dị very happy ọ hụzie the level of happiness nọ n'ime ya 3 days after ọ mụrụ nwa ọ gwawa ya sele mgbe ya ga-ese ndịrị mmanya ego ka o were bịawa gba moto bịawa n'ọmụgwọ ya gwa ya sị na mmanya agaghị abịa na mama ya agaghị abịa ajụwa ya sị gịnị ka o miniri na-ele ihe o miniri kedu mmanya na mmanya ga-abịa ọmụgwọ na nwaanyị mụọ nwa nwaanyị nwere right ichuzu onye ọ dị comfortable with ga-ele ya ọmụgwọ na mama ya dị ndụ na ọ right mmanya na ọ kwado right ya gwawa ya sị ọ na-eme right ọ naghị eme right na ya na ya abụọ nọ n'ime marriage na onye nwa ji ọnụ ya kwuo that marriage no marriage for two na ọ chọghị any member of his family ya jụọ ese ọkwa ọ nwere idea na parents ya dị ndụ ọ sị yes na ya achọghị any member of his family n'ụlọ ya kedu ihe mmanya ga-eji abịa ọmụgwọ na marriage no marriage for two na ya nwere ya aghayala nọọsụ na-abịa ele asa nwa ahụ kemgbe o kwere mụ nwa that nọọsụ saghị ahụ ya kwụga ya ụgwọ ọ ga na-abịa even n'ụlọ na-abịa sakwa ya ma ọ na-edischarge ya na ọ ga na-abịa sa nwatakịrị ahụ n'ụlọ nwunye ya achụ na o mee kele ha ga-eme ya gwa nwunye ya ga-amanụ ma ya nwee ụlọ na ọkwa na ọ chọrọ ikuru nwa gakwuru mmanya na vileji na ya ga-esendịrị ya ezigbo ego ọ ga mmanya leta ele ya ọmụgwọ n'ụlọ ha ekuru nwa na ya ga-akwadoro ya okuru nwa gakwuru mmanya na vileji ya esendịara ha ego mmanya enwe ike lee ya ọmụgwọ na afta na ọ na vileji ka ọ nọ akwaga akwa ya ahụ ya ilerute ụlọ hụ ya like ya na ọ dịla used to village na ọ ga-ekuru nwa lakwuru mmanya na mpa ya mmanya enwe ike lee ya ọmụgwọ mana ọ bụrụ ma mmanya ịgba moto bịa ebe a no na ọ dịghị acceptable na ọ gbakwala ya okwu na ihe respect ga na ọ wish iwu ohi were n'ụlọ not us marriage for two na her own wish stands na okwu ihe ọ chọrọ na ọ nwoke n'ọrụ ya is okay ekwere elu ka ewe around it
ọ bụrụ na ọ bụ ihe ga-emebi ihe asị no problem, mere ebe o chechara iwu dị otu a na ọ ihe ga-eme ya obiọma, abịa ha wụrụ ha nwaanyị iri ime ya chọghị ịcomplicate emotions ya ekwere na ọ bịazi ugbo chọ ka mma ka ya bịa no nwere idea that na mama ya mgbe mma ya na-eji ha few months ago ọ na-akpọ ya na mma ya ọ nọkwala from mma ya esenderala ya ego na mma ya kpọtara ya akpọta ya gara agakwa ụgwọ ụlọ ebe ya dewara mma ya nwanne nwaanyị shi ebe ahụ mkpụrụ mma ya na-aga hospital na ebe ya kwụrụ ụgwọ ya mma ya nọrọ ebe a nọ 3 months ahụ adịcha ya mma ya shi ebe ahụ lawa wali ya nwere ụlọ ebe ya rụrụ na ọwa ego ji ọlụ na ya kpara ego ga-egboro ya mkpa ọbụla ya bịa jiri onwe n'ihu ya na ya kpara ego ga-eji mkpa ọbụla enwe mkpa ya ga-ahụ taa by the special grace of God ya na-aga atakụlụ ya na ọwa ego ji ọlụ na because of iwu ahụ o tiri mama ya rịwa few months ago ya kpọ nwanne nwaanyị ya kpọta ya ga mee arrange kwụ ụgwọ ebe edewere mma ya eshi ebe ahụ na-aga na treatment n'ụlọ ọgwụ mma ya nọcha shikwa ebe ahụ megịnị lawa because na ọ chọghị mama ya n'ụlọ ọ na-asịsị ka ọ kakpọta mma for what nwunye ya anụghị this part ọ ghọtaghị na ihe mere na mgbe ya kore ihe nụnụnụ ihu ya lu ya dị surprise na ihe na ya kore bihi na ọma na mama ya bịara na ya gara gakwa ụgwọ ụlọ tenwa mma ya ebe ọ nọ na-aga naraga treatment ahụ adịcha mma ya ala zụọ fom rent ụlọ kwụ ụgwọ ụlọ gwa ihe zụọ fom zụọ ihe mejite kichin ahụ dịnwa ihe nga a ga-awụ mmadụ bata basic things onye a na-enye ihe etiri ebe a fụ ụmụnne gị ya ọ ya ka o lege ọma osfaz ya hụ confusion n'ihu ya bucha ya chịrị ka moto pụwara onwe na ya nọ n'ụzọ oge nwa ya kpoo ya si ya na ọgọ na elekwene ka o ji si ya bịala bụ ile nwa ya ọmụgwọ na ọkwa na-ada ya nwaanyị ka ọ na-alụ na ya kwesịkwara na ịbịa na ndị obodo ha ga-achịgbu ya na ihola ada ya nwaanyị mụrụ nwa ya gala ihe ọmụgwọ na ọ gịnị kpatakwaranụ o ji ọchọ ha ka ya bịa na ya nwee ike ya nwunye ya nwere ihe ọ kọsatụrụ ya na ọ wee esemokwu mgbe nwatakịrị na-amaghị ya ọ na-ekwugharị kpogwom gwomgwom na ọ hapụ ọwa ka ya bịa wee biko ya gwa oge nwe snow na ọ gaghị abịa na onweghị ga-eme ka ọ bịa n'ụlọ ya na ya ga-esendịrị ya ego ọmụgwọ ihe kwesịrị inye ma ọ bụrụ na ọ bịara n'ụlọ na ya ga-esendịrị ya ego na ọ chọkwara ihe nwere ike ya kwadoro nwa ya nwaanyị okuru nwa lokwute ya nụrụ n'ụlọ ya ha asanwa ya lekọtawa ya esendịrị ya ego ọmụgwọ bịa n'ụlọ bịa ọ bịa lọta ole ya ọmụgwọ ahụ n'ụlọ mana ọ bụrụ na ya nwee ijikere bịa n'ụlọ ya na ọ gaghị abịa oge nwaanyị rịọga bewe ya sị ma ọ gala ebe ya gbanyụọ fon nọ ya ka ya nọ ka ahụ eburuga nwa ada nne ya ụtọ ụgbaka shi etoge womgbo na obere nwa small girl graduate chọọ ime youth service ya ọ kpọọ ya na fon n'isi ya very small girl kpọọ ya na fon na ọnkọ na epostiri na steeti ebe ya nọ ya bi na ya ga-like ịnọ n'ụlọ ya mee service ya si oke na mgbe ọ bịara na enwere a lot of things ya ga-akọwara ya na ele mgbe ọ chọrọ ịbịa okwuo ya nọrọ nga so oke na o rute tade ọ ga-abịa o rute na moto park eribere ute na okpe na fon ya ga-abịa pikiri ya na nwunye nọ nwa nwanne ya nwaanyị wụchasịa na dat moto park kpọọ ya na fon si ya ọnkụ na ya nọ na moto park ahụ na ya nọ ebe ahụ na ya bịarutere ya so oke nọ na moto park na ya so na park na oke ya na-abịa dị ya hapụ ka nwunye na-ajụ esi onyekwana bịara na moto park onyekwana onye ya tọpụrụ ya ọnụ ya koro nwe shet ya chịrị ka moto ga epikiri nwanne ya nwaanyị nwa nwanne ya nwaanyị ada nne ya na moto park wege n'ụlọ ebe a ntara ya kwụrụ ụgwọ wawe that na nwunye we difficult human being ya chọghị ebe ọ ga-anọrọ ọ gaghị adị comfortable na ya kwụrụ ụgwọ ebe a particularly for his relatives na mama ya bịara ebe a ka nọ lee ya treat ya enweta onwe ya alawa na nwanne nwoke visit ele nọ ebe a ka ya ọ na-anọ ya chi hụ ha ya bịa hụ ha ntị ha nọjuru megịnị lawa na ọ nọrọ ebe a na ije mgbe ọ bịara enyere ya aka at least ego ya kwụrụ ebe a ejighị ike alala agaghị ya na iyi na savisi ya 1 year na ọ nọrọ ebe a na ọ nọ ya gakwa o mee expa ya ga-ere n'ihe na ọ nọrọ ebe a mee savisi dị comfort na enweghị o nidiri na ọ kpọ ya na fon mana ọ gwakwala ada nne na ọwụhụ n'ụlọ ịka ọ nọ na mma na young girls nwatakịrị gakwara na skuul ọkwụkwọ na agwa mma ya nọrọzi ebe ahụ na-emege savisi ya na mgbe ya pụwara ịga pikiri this girl from motor park na condition nwunye ya nọ awụ condition ọ ga-esonwe ya ozugbo na asụgụdarị na o yiri nwa ihe mgbe ọ na-ejikechi na eyirile nwa ya eso nwanne ya na ọ gaghị meet ya and ya ji moto drive from the compound make we move
na enwe ihe mere na otu o shiri mee na onye wetara dị information nye nwunye ya ma na ya na nwunye ya akpọwa ya si ya na nwoke kekeke na-aga nwa mụmụmụ na-eso ya na ya ahụ na ihe kpatara na o ji dị extremely wicked. Ya ahụ na ihe kpatara na ya ji dị extremely wicked. Na ya ahụ na at least na eji n'onwe na eji evidence na ebu evidence na ya ahụbeghị wicked human being dịka ya before. So na okwetọdụhụ na ekwetọdụhụ ma ekwetọdụhụ ka nwa ha galiteta isi nwa ka mụrụ ọhụrụ just how many months ya mụrụ nwa piam na o switch to another girl. In fact na kama ya ga-ebute ọrịa ebugbuye na ya lala ya sọsị gịnị na ote ya na-ele igbo ebuge ngwongwo na ya na ọ ga-alọta ka ịmagoro okwu ọnụ ka o nwee ike kpọrọ ụmụnna ya bịa nara ihe ọ kwụrụ n'isi na marriage na ọ dị over na ya dị very wicked na ya gakwuru na nwaanyị ọzọ na ya eji evidence ya na ebu evidence ya efile na ọ egwuregwu ka this lady na-egwu before na alụla ya hụzi ihe o buole ihe tụtọ ihe ya kpọọ ya ọgwụ ya sị na ebe ya nọ ekwesịghị ịgbasa na ekwu otu ọ ga-esi lọta ka amagoro okwu ọnụ okporo ụmụnne bịa were ihe ha kwụrụ n'isi na ya dị very wicked. Ya so okay ya nọ oge nwaanyị akpọwa ya na phone gwawa ya sị na ya nwere idea that na nwa ya nwaanyị nkwado nwunye na olule bụ nwa ọhụrụ amụrụ ọ gịnị welalụrụ nwatakịrị na ya ugbu a ka ya ghọtara na obi fere ya azụ na ya regretịrị inweta mmadụ dịka ọgọ na ya regretịrị na nwa ha nwaanyị elole jikwenụ ha evidence ihe kpatara na o ji onwe ihe o jiri ivu na ya onwe ekporo na ya kporo rịọ ya bere ya akwa ka ya bịara nwa ya ọmụgwọ ọsọ nwa ya nwaanyị asakwa nwunye ya asakwa pete mpe o restrict ya napụ ya right ya tụọ ya n'ala because gịnị mkpụrụ obi na omeji fere ya azụ na ọ wee wicked man na ugbu a ka ya hụrụ na ọ wee difficult human being na ya regretịrị ihe ejiri kwere ọbịa lụọ nwa ya na nwa ya nwaanyị elole wete nwa ọhụrụ amụrụ na o kpọrọ ụmụnna ya bịa ka amaghị okwu ọnụ ka ha hụkwana ihe ọnwụ nwa ya nwaanyị hụkwara o ji ebega akwa obega nwatakịrị nwa ya ka mụrụ nwa ọhụrụ na ya wajuo mmadụ ya so oke na nsogbu ya nọ na ihe o kwuru ya ga-akpọ ụmụnne ya abịa ya metụrụ nwanne nwoke sị lekwekwe ihe megana metụrụ mama ya metụrụ onye niile ndị ụmụnne ha pụtashia si na ka agawa ka aga hụgodo ihe ọwa ọsọ ya ụmụnne ya buzo jụọ sị evidence ọwụ jikwara ya sị ya nwoke na-enweghị ihe dịka evidence enweghị ihe iwu iwu ụzọ ya eshiri mejọ ya nwa chọrọ ịhụ evidence ahụ n'ihi na ọsọ according to ha ọsọ ka eji ewepụta dị evidence ka ya ga hụgodo dị evidence etige meeting shi aga ala tidate ya wụchashie na ụmụnne ti ha na moto ha bịawanụ na nke ndị ogo ha lụ mmanya tire otu nwanne mpa ya so ha ga ya wije erutela nga ha na mmanya ebido na ehu ụlọ ọda ya nwa ya lụrụ di mụọ nwa na nwatakịrị nwaanyị ime mgbe ụfọdụ echiche na-agbala ha because of ofe ego na ofe eri di na ya chọkwaghị ụmụnne n'ụlọ kpatara na nwa ya jiri mụọ nwa ya ewere ọnụ ya kpee oge nwoke rịọ ọrịa bere ya akwa na wepụ ya n'ihe nwere nwoke na-ajụ si ya ga-abịa n'ụlọ ya enweghị onye mmadụ na enwere ndị na-eme ya obiọma elsewhere na ahịa nwa ha jiri ha na fon na ha ahụcha nna ya na ihe ke na o rere ure n'anya fụ nwoke nwunye ka mụrụ nwa ọhụrụ ihe na-eji agba uru ihe ndị ọzọ maka ibute ọrịa bụgbuo mmadụ na ibe ya ọnkụl ya sị ngwa ka ha hụ na evidence nwana ka ọwa ọnụ ka eji ekwu ya nwa ya nwa kpapụta fon ya gbahie fon were nye ọnkụl ya ele the video mepee ya sị nwata na-adịchakwa nnọọ familia ụmụachi Igbo na onye nwana na ọ dị familia palie ihe fon were nyezie nwanne ya nwoke ka ya etoro mmadụ ma tosoro bịa dị ije ozugbo ka ahụ hụrụ ya ka ha adakapụ n'ọchịs jụwa sị na ọwa evidence ọwụ ha ji ya elewe bikọs fon enyebeghị fon o rute na ka ha para fon paga ya elewe dị jụọ nwunye si ihe na ọwa evidence o ji ya sị ya ewere ha fon nye ha nwanne ya nwoke so biko na ya gwa ha onye dat girl na nwa ha ji vidio na nwa na o yi efe ndị youth cover NYC uniform na nwa na ọwụ nwa adanne ha nọ n'obodo nọ service ugboro ya ma nọ n'ụlọ ka ọ na-emega service na sị chere ihe nwanne nwoke ka ya toro kọga sị chere ya nọrọ nga wepụta fon ka kpewa adanne ha na fon tige na speaker so n'obiko onye ọbụla mechọrọ
jụwa ya sati adanne ya sị na ele mgbe nwa ya nwaanyị savri kwa o mewe na service yes na ọ nọ n'ụlọ oke dị ọkpara ya agwụ ya nwa na nwanne nwa ya nwaanyị ada ya nwa na ọ nọ n'ụlọ ya emege service ya sị okay ya na asị ka ya jụọ ka ya mara agbanyọ fon ya gwawa ha ije ya na kọwazie na meeting ahụ ije ya na nwunye ote nwunye shiti gị iwu enweghị nwanne ga-abịa na mama ya arịawa akpọta mma ya na city ebe ya ebi ya rụrụ ụlọ ya ebe mana because of iwu nwunye etiri ya ga-erenti ụlọ ebe ọzọ kwụọ ụgwọ ụlọ ebe ahụ for 1 year ebe ya denwere mama ya na nwanne ya nwaanyị n'ebe ya kpọ mma ya gaga ụlọ ọgwụ ya na-aga eletezi mma ya n'ụlọ ọgwụ aga n'elu ebe ya kwụrụ ụgwọ edenwe ha na-aga eleta ha eleta tili mma ya nọ 3 months ha arụcha mma ya lawa na ọnwụ n'ụlọ ahụ ya kwụrụ ụgwọ 1 year ka nwa adanne na ugbo emege service na ngalonunu esege picture ya maghị onye o sendịrị follow ga-esewe picture video wee sewe foso nwe ya ozugbo n'ihi na mgbe nwa adanne ya miss ekpere na phone na ya nọ na moto park na nwunye before ya yiri efe meet up na ịchọ ya na ọ gaghị ọwụ ọ dịghị possible ya nwere private car ya pụtara ji baga moto zoom off nwunye yiri beda efe ma ọ fọzikwe na enwe onye o sendịrị tel ya wetara information na abịa sendere na ya ga-like ịmata the person ka 1 2 na ya ga-drop information gbasara this girl ebe Chukwu mere ebere o ji picture the girl ya ga-drop ya address ebe adanne ya lụrụ di obodo adanne ya lụrụ di ọ kpọkwa adanne di adanne jụọ ya onye nwe onye na ya ọ chọkwa ịga ebe ha bi na ya ga-aga ya were picture nwa na ga ebe ahụ at least ya ebe nwatakịrị ebe a mara ebe eto ga-ahụkwa na ụmụnne ga-ewere picture na video n'ochi ga-emewe investigation niile o nidiri mgbe o mechara rụọ ọkpọghachi egwe ya onye wu ihe ọ conclude ihe ọhụrụ na ihe na ọwụ n'isi ihe nwa adanne ọ nọghị n'ụlọ ya n'otu ugbo a na-ekwu ugbu a na nwa aka n'ebe ahụ nọ ebe a ka ọ nọ emeke service ebe a ka obi na ọ na-ebi nga mgbe ụfọdụ di ya ọkpọ onye ahụ akpọ nwa agbọbịa kpọọ di ọsị ya na gas agwụrụ yes na nwa adanne ọ wee young girl na onye die gas ọ n'ụlọ ya onwe ya nwa denwere ebe ọ na ọ wọbara ya na ọ gwara na gas o ji shigere ya gwara ya gwa ya na-abịa ga-eburu gas ga-efili ebugere na ọ wọbara ya blood ya nwa adanne ya ka a na-ekwu ya ọ ka nọ die na emege service wali ihe nwere ụlọ ya rụrụ ụmụnne ndị ụmụnna ya ndị o kwuru bịa ha ekpudo ihu na onye ọbụla na-asụ nsị nọkwa ote dị mkpa ga-esi rụcha ụlọ ga-akwụ ha ụgwọ ụlọ ebe ọ ga-ehi otu ụmụnne jụwazie ya si nne nwa mgbe ọ gwara di ya na ọ chọọ ka ụmụnne bịa ebe ya sị na ọwụ ihe afọ ime bụ aga na ya jọsịrị fegiri achọghị disturbance that time di ya ejidechie ya ka ike na ha agwawa ya sị afọ ime ọ na-emewo n'isi elekewe ụmụnne dị ya ajụọ mama nne na nna ya rụkwa ndụ gị eso na onye igwe onye azị chọọ ha na ngwanụ ha epruvụla evidence ihe iwepụta sọ evidence ọwụ nwanne ya nwaanyị ọbara ya ele na ihe ebe okwu gaga ugbu ya nọrọ ga-agwa ha na ihe last condition ya nyere ya wụ na ọ ga-agwa ya onye gara vidio tere sendere ya that information ma ọ bụrụ ma ọwụ ya nwa na ya dị sure na ọwụ ya n'ihi na moto park ebe nwanne ya nwaanyị nwa adanne si ya landra na enwere lot of moto parks na ọmụvụgodo bịawagodo ọ gaghị emeti ha na moto park because ibe ipikiri mmadụ na moto park na-aga ime meeting ọ gị na onye akelecha ụlọkwa na ụzọkwa na ịgbalịala etige na moto muvu ozugbo na nwunye yiri beha efe na ahụ ọ ka yi singlet ọ gaghị eyi akwa ahụ apụta outside ma ọ fọzikwa iyiri betawa bịa na moto park and ọ mahụ moto park ebe ọ na-aga n'ihi na ya amụma ikiri shon ihe kipụ ihe na-ewe because ọ ihe ọ chọrọ ihe na-like ihe na-anaghị emewe ịbịa gwa na relative ya bịara lekwa ebe ya gara aga kwụra ha ugwuru ya anaghị discuss that part because ọ chọghị ịhụ ha no need to discuss wise with her so condition ọ nọ enweghị ga-eme committee ọ pasịgodari na ọ pụtara before na-achọwala another moto because onwe moto ọ moto ya eji make move before na-achọta moto ga-abịa na-ese ha na-evidio ha n'ọwa onye ka ọ kpọrọ follow ya immediately onye ahụ nọ na street ahụ nọ ka onye ahụ bi na moto park kedu onye ọ kpọrọ sere vidio na ya chọrọ ịhụ the person 1 2 ya ga-eme inquiry na ọ chọpụta na onye ahụ enweghị otu oshi onye ahụ this lady awụhụ ihe niile picture onye a ma vidio nọ na fon ya na ya ga-enye ya adreesị na ọ ga-ajụwa na ọ chọpụta na this girl awụhụ nwa adanne ya na ya bịa na ya ga-eji 10 million naira settle with public apology mana ọ chọpụta na ọ nwanne ya marriage na ọgwụla because otu oshi buru onwe kpọlata n'ụlọ nne na nna ya nọrọzi ebe ahụ na ihe nyere na 3 months na ọ nọrọ ebe ahụ na ya ga-esend ego ọ ga-eji elekọta enwe nga ya ji ya ga-enye support ọ ga-eji elekọta nwa ya na ya abụọ mụrụ
mana ọ bụrụ na ụlọ nne na nna na ọ ga-anọ ebe ahụ. Na ọ bụrụ na ọ gwatụrụ ya for 4 months ya na ya abụọ yiri mere enyi na ya agaghị eji anya ahụ nne na nna na ụmụnne ya gaghara ịlụ ya. Na onye na-enwe ihe o ji nne mụrụ ya buru ya n'afọ 9 months mụọ ya kpọrọ ihe mmadụ na-eji amụ nwa ka nwa ya ọkata ahụ nwa ya biko elekọtawa ya. Mma ya agbadana na mma ya wụzi onye ga-elecha otu mgbe ya nọ filie na mma ya wụ maka na mma ya agbada na mma ya eruola mgbe ịzịga mkpụrụ ọgwụ na ị na-ele ụmụ ya odidi ha abịa ọ ihe ga-eme ka ịbịa goyin ga-esi na ịchọ mma ya n'ụlọ ya na ọchọtụtụ ha not even one of them. Kedu ihe a ga-eji such woman eme? Mana ya abanye na-abanye mgbe o tiri iwu ya elecha anya na ọ wee ego ji ọrụ ya sị mba na ihe ha na-aga abịa na ọ wee baa mana ogbochi ya chi hụ ha ya chọ ka ha ipul ha from village ha bịa leta ya ga-ehost ha denwe ebe a ga-adị comfortable in order to grant her wish. Na ọkwa na exactly ihe ya mere na ebe o werela evidence lo na evidence etile ya ọnụ na ya biko ihe nyere na 3 months one igwe ya onye o diri tel were na ya ga-like mata that part after 3 months ọ na ọgwa ya the person ya ga-abịa nga mee arrest na ọ ga-provide the person and onye ahụ ga-abịa tiri ya aka n'akwụkwọ na enwe ihe mere na ọ nọ ha because ya dịzighị safe. Ọ na-awe ya pụọ nwunye nwere ndị ọma ntụrụ na merod keep get surveillance on him na ya chọrọ ịma ihe o ji na violate privacy ya eme ka emuvu tag ndị na-eso ya esonwe ndị otu ya ka ya mara ndị ọha yara arụgara ya that job ka ahụ 1 2 na ọ ga-achọpụta onye this lady wu na ọ bụrụ na ọ chọcha information niile picture the girl video ya ebe o zoom ihu ya declare na ọ chọpụta na ọwụhụ nwa adanne na ya ga-enye 10 million naira settle ya with public apology. Na ọ ebe okwu nọ na oge nwoke ebilite sị na ọ gọ n'orubeghị otu ahụ na ole anya kemgbe okwu aja adaga na ya manyebere ya ọnụ ya chọchaghị ịdị involved n'ihi na ọ marriage nọ between two young people na ya elekwe nwunye ekporo na ka a hapụ ihe niile tara n'abalị ụra anwụnta na ya ahụ n'otu okwu asha agaga na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya ewetu obi na ọ dị ka ọ na-ewe iwe na ọ na-arụwatacha okwu. Papa ya ahọsha dị ma oge nwoke si ya nna ya ukwu dewe okwu ahụ ebe ahụ ọzọ ọgọ biko jide okwu nwa aka ọsịsọ ịnọ nga ụmụaka na-ese nwa nwaanyị eburu ngwongwo kpọrọ nwa lụlụrụ nwa ọhụrụ lụlụta ịgwaghị ya sị laghachi back to your husband. Ịkpọkọrọ ọgọ nwa nwoke jụọ ese gịnị wụ ihe wụ the problem ịkpọ kọl niile emega shakashaka niile agbaga nwunye nwa onye na-akpọ kọl ya onye na-aba mba onye ọhụrụ ya tọgburu ya fụgharị onye ọhụrụ ya kpọọ onye ma ndị gbara wiked ma ndị obi fere azụ ọka niile rụ nwunye nwa n'ọnụ ibepụta bụ ha bedon olu ọ gị pụtasị nwoke nwee mgbiriji. Ugbu a n'ihu n'otu okwu si agaga hụta nwa si mejisacha ọnụ oyi gị na-asị ya na oru na ihe niile tara n'abalị ọnwụrụ anwụnta na bikos akọ ya gba ọma na anwụnta na-akpụgbu ya kpụ disgraciri nwa ya na ụdị afilie na ọghọta akpọrọ nwa ya na olecha ya oyi ama na keke hịọgana na nwunye ya agwaghị ya enweghị onye gwara ya na nwunye nwa ya achọ ka ọ bịa n'ụlọ ya nụrụ ihe ke na ya na-egwa nwa ya nwoke na ọ ya nwa mụrụ ya as long as ya dị ndụ na ọwụ decision niile ka ọ ga-etekiri ya as long as ya dị ndụ. Na nwunye ya jụọ nwunye so keke mechara ma nwunye ya gwa mama ya gwawazie mpa ya na nwa ya nwoke rịọrọ na ha ekpekweghị elu ekwekweghị ekwupụta stiil ya bụ gbakashakashaka bupụtakwa ihe na nwa ya nwoke ekpere mgbe ya gara ụlọ egaghị ile na ọ nwere ọkwụrụ igwu ụlọ nwa ya nwoke arịọsọ ha gwakwala papa ha na ọhịa nwa ya rịọrọ ya gaghị alaiki ka ha bịa sewe ebe nwekwara ebe o demere ya letacha ya lawa ya eji ekwara aka ya egwupụta papa ya bawazie nke aka mpa ya ree ekike ka dị ka mpa ya mara ihe mega na otu o shiri mpa ya sizi na this lady bie n'ụlọ ya were aka na ogbuji na ya nwa nke nwoke ga-eche ya eche weta deti isha ga-abịa were ihe na ya agaghị etu nwaanyị na enwe nwaanyị oji na onye otutere onye ga dị comfortable poison ha make sure na ọwụ anọfan onweghị nwanne nwaghị nwanna bushi onye ihu na onye azụ ka ọ bara ya na ụdịrị onye adịghị welcome n'ụlọ ekwekwe ekwucha ha bajuo ihe moto awa na nwaanyị mba nọ na kemgbe ahụ ekwere elu lashi otu aka nwunye na-akpọ ya si ekwetakwa maka nwa ya na ya biko na nwa ya chọrọ ịnọ n'ụlọ nna ya dị comfortable na mosquito na ọtaga ha ọkpọ mgbe ọ ga-ebewe ọ drop yes mụ WhatsApp voice note ọ na-ese na ọ ga-ebege na ejidekwa ya na nwoke ezughị oshi na ọkwa normal esemokwu na ọkwa okwu ya kwuru okwu si biko sịrị wana na ọwa ebe okwu na ugbo ene mana mpa ya adịla involved
na n'ime onwe ekwena na the lady na-emecha na ya ghọtachaghị mgbe ụfọdụ ọ na-emecha ihe a ga-eji atụ ya ụjọ sometimes ọ pasara ya nri ka ya rie na ya na-atụ onye ahụ ụjọ ya gwa ya na agụrụ agụgaghị ya pụọ outside ya erie nri na ọ na-emecha ihe ka o nwere mmụọ ọjọọ ya n'ime na kọntrol ụdị iwe ọ na-ewe ọ na-ajụ anya ahụ mmadụ ibe ivu n'ime kọmpandị n'ime striti ha ọhụ mmadụ ugbu a na mgbe ụfọdụ ekele wee ihe denwe ihu kpuu ka ọ nọga ekele pipụl ga-ewepụta ka na-ekele ya ọ ga-atụ ya jụọ sị ọwa hụ ka na onye akele gị ọsị ya biko na ọ chọghị ekele onye ọbụla na ọ na-alike a word alone ka ọ hapụ ifinish family ya ka ọ fọ naanị ya na ya bụ ọ gbuo ya take over everything ka ọ bara ya ọ naghị achọ ihe ọbụla wụ another person related to him ịbịakọta ifuru ndị enyi ya na ọ chọchara chụrụ ihe onye azụ ya fact ya gwara akụkọ na ogbo towara ya ụmụnne ya nyere ha 3 months na 3 months a ebe ya kwụrụ ebe ya kwụ na m gwara akụkọ na ogbo towa ụmụnne ka ha wee mụrụ akụ enwekwana onye ga-eshikwe n'ime marakwana 1 or 2 o kwesịrị ime na nke na o kwesịrị ime na-eshikwe n'ime ya wee mụrụ akụ ka m si bịa gbotowara ya ụlọ mbịa jụwa ya si ya nna m anụ na m ihe niile i kwuru awa nwere onye ị ga-eme about it chee ọfụma ọgụ ma nọ n'ime the marriage chee ọfụma ka ị mara ma enweghị ị ga-echeta ha ọtọ ọsọ kwete maka nwa ahụ lee ma nwere ihe ụlọ agwa ya mgbe gị na-ebi ya sị nwaanyị mba nọ this lady ya na-agwa m na ya dị afraid of na ọwụ ya na ya abụọ biri na ọwụ nwaanyị ya na ya abụọ biri na ụdịrị mmadụ that woman na ọ wee lonely fellow na o nwere spirit of loneliness na mgbe ụfọdụ banye n'ime ụlọ gbachi ụzọ na like association ya amaghị ụdịka mmadụ the word man na-atọ ya ụjọ before ihe na-eme n'otu ya na-agwa m ugbu na marriage na ya chọzi na o jiri aka ewele onwe na ya dị happy na ọ nọrọ ebe ahụ na ya ji wepụtara m ihe ka m ike were ya gbotowara ụmụnne ka ha were mụrụ akụ ụmụnne m otu o siri kwe ya o weta m somachi gbotowara ya ụnụ ahụnanụ ụtọ ụwa na-adị ụnụ ahụnanụ nkwụsị dịrị onye na-anụ m ọ nga ọha nọ m n'ọnụ enwekwe nnọọ ihe ụnụ ga-agwa ya enwe nnọọ ihe ụnụ ga-atụkwasị ya ọnụ toledele okwu na enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya ọnụ gwa ya ọ gụkwa akụkọ mentị ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu